Ifo chakpii! Akụkọ m ga-akọrọ unu. Biko kọọrọ anyị ka obi dị anyị mma. Ụmụaka, daalụkwanụ. Akụkọ m ga-akọrọ unu taa bụ Nwima. Ilu so akụkọ anụwa, ilu mmalite bụ: ọ gịnị machasịa mma, oke ka ọ bụ. O luru ofu oge a n'obodo a na-akpọ Eri, enwe ofu nwa agbọghọ nwaanyị afa ya bụ Ugomma. Ọ malụ nnukwu mma. Ya na nne ya na nna ya bi. Mma ya na-apụ ọkụ. Ebe ọbụla o jere, a na-agba ya nkili. Ndị ụmụ nwoke nọ n'Eri, egwu a na-atụ fa ịbịa yọọ Ugomma ma ọ ga-anụ fa, maka fa na-elu na ọ bụrụ na fa eje na ọ ga-ajụ ya. O nwere onye obi kwere ka o jee jụọ Ugomma sị ya ya ga-anụ ya. Ịbịakwa n'obodo Eri, fa na-agba mgba rinne. Ọ ife eji wee mara afọ eji mara obodo fa, obodo nwere ndị na-agba mgba. Ewee luo ofu oge a, ewee kaa mgba, asọmpi mgba n'obodo fa bụ Eri. Ụbọchị a, ndị mmadụ wee gbakọjuo. Ugomma sokwa wee bịa. Ndị sikwa na ana mmụọ sokwa wee bịa ịbịa nene mgba a na-agba. Mana ndị mmadụ ama amakwa na ndị afụ si na ana mmụọ. Fa lụkwa nọ mmadụ ibe fa. Oge Ugomma pụta, hei, ndị mmụọ wee fụ Ugomma wee machasịa mma. Ịma na fa na-enwe akpụ obi karịa mmadụ nkịtị. Fa wee jebe. Ofu onye jee si ya na ya chọkwa ka fa bụrụ enyi. Ugomma jụ. Onye ọzọ jekwa, Ugomma jụ. Onye ọzọ jekwa, Ugomma jụ. Na ndị mmụọ anụnwa bịara, o nwere ofu nke jọọ nnukwute njọ. Afa ya bụ Nwima. Anya ya dị ka anya obodo ma gbatịa okpolokpo. Imi ya saa mbala, nje ju ya n'imi. Ntị ya dịka ntị ụsụ, etu a ka ntị ya dị. Ọnụ ya, ọnụ ikputu, ọnụ ikputu. Afọ ya too. Ị bịazie n'ụkwụ, ụkwụ na aka ya rara. Ọ na-agazi, ọ na-aga sụkwara chi etu anụa. Ei, Nwima jọrọ nnukwu njọ. Ma Nwima sokwa wee fụpụta ee nwa nwaanyị anụa, Ugomma, ọsọ ya. Mana ọ ma na ya jekwulie na ọ ga-ada, maka na ndị mmụọ ibe ya, ndị malụsị, ndị malụ ezigbo mma ejego wee daa. Oge a gbasiri mgba, ndị mmadụ wee naba. Kama Nwima ji eso ndị ibie wee na, wee zolu ezolu, wee so n'azụ Ugomma. Ugomma marakwa, wee gagide, wee jee chọpụta ebe Ugomma bi wee na. Wee luo n'ụbọchị Orie. Ụbọchị a ka a na-azụ afịa na Eri, ụbọchị Orie. Nwima wee jee wee bite arụ, mpekele arụ ndị mmụọ ibe ya. Were anya ya anụwa buso anya obodo nye ofu onye mmụọ. Onye a welu nye ya anya ya malụ mma dịka onye na-achọ ịlarụ ụla. O jekwula onye mmụọ ọzọ nke nwere imi ogologo. Ọ nalị ya imi, nye ya imi ya nke asalụ mbala nje juru. Ofu onye nwere ọmalịcha ntị, mmụọ nwere, nwa mmụọ nwere ọmalịcha ntị, ọ nalị ya ntị ya, nye ya ntị ya dịka ntị ụsụ. Onye nke nwere ọmalịcha igbu, ọ nalị ya igbu ya, welu igbu ọnụ ikputu ya nye onye afọ onye n'afọ ya. Hey, were afọ ukwu ya anụnwa, afọ ya ra etu anụnwa, were afọ ya nye, gbanwee ya na onye mmụọ ọzọ. Ọ nalụ onye afọ afọ minala emina. Ụkwụ ya anụnwa na aka ya bụ sụprachi, ọ gbanwee ya nye onye ọzọ, nalị ya nke ra nratanra nhatanha ụkwụ na aka. Oge ọ na-alụsị fa mpekere arụ niile a wee tinye Nwima, wee maa nnukwu mma. O wee pụọ, wee gafee ụzọ okere ebe ndị mmụọ si alịpụta. O si ụzọ okere fa wee pụta, wee jebe ebe Ugomma, maka ọ chọpụtaghị ebe Ugomma bi. Oge o luru na be Ugomma, ọfụ Ugomma ka ọ nọ n'etiti etiti mbalafa na-esi nri n'ọkụ, maka oge a Ugomma azasigo ilu. Ugomma fụzie nwoke anụnwa bata na Si ọnụ ụzọ fa wee bata. Nwoke a bụ sọ mma. Ei, ọfụnụrụ onye malụ mma etu a. Nke a bịa luo, bịa kenee ya, si Ugomma n'ife ya masịrị ya, na ya ga-achọ ka ọ nụọ ya. Hey, Ugomma, ife a tọgbuo ya. Ọ sị ya, mana nne na nna m anọrọ na fa ejego afịa, na ọ ga-abịa ọzọ oge nne ya na nna ya ga-anọ. Ya wee sị ọ dị mma, na ụbọchị Orie na-abịa ọzọ na ya ga-abịa ka ya kwudo nne na nna ya, ka ya were ọnụ ya wee gwafa na ya chọrọ ịnụ Ugomma. O wee na oge ọ nachi ya kpa onye si onye chi ya sịkwa ndị mmụọ mpekele arụ ọ natakwa afa dịkwa ka ọ dị. Eluo na ụbọchị Orie na-abịa, o jekwa birikwa mpekele arụ na arụ ndị mmụọ ibe ya, nalụ, gbanwee anya ya, gbanwee imi, gbanwee ntị, gbanwee ọnụ ikputu ya, gbanwee afọ ya, gbanwee ụkwụ, wee makwa mma etu anụnwa Ugomma si wee fụrụ ya. Wee luo na mgbede, o wee sikwa ụzọ okerefa wee lịpụta, wee jebe be Ugomma fa. Oge o jelu, o wee fụ nne na nna Ugomma. Hey! Fa wee fụ ọmalịcha nwoke anụnwa bịalụ. Ọsịfa na ya si obodo tere aka wee bịa. Fa wee nene nwoke a, ọma nnukwute mma. Ọsịfa na ya chọrọ ịnụ Ugomma. Hey! Ozugbo nne na nna ya kweta, si gịnị na onye nke a maka na ọ ga-adị mma ịgụ ọgụ, si ya na fe kweta na ọ ga-anụ Ugomma. Fa wee kaa na ụbọchị Orie na-abịa na fa ga-abịa ịkpọrọ Ugomma ka nwunye ya. Fa wee kweta. E wee luo oge nwima na-alụ, ọ na-alụkwa onyekwa ndị mmụọ arụ obirikwa obinye fabinyelie, ọ gbanwesikwa arụfa. O wee gwafa na o nwere onye ya fụrụ ya ga-anụ, na fa ga-edujie n'ụbọchị Eke, nọ mmadụ ka ọ ga-anụ, onye dị ndụ. Fa na-ajụ onye ka ọ bụ, ekwere agwafa, mana fa kweta na fa ga-edu ya wee jee. Eluo ụbọchị Orie bịazilụ, nwema na ndị ọyị ya obeli fabinyekwa ya arụfa. Ọ masịkwa nnọọ, makwa nnukwu mma. Fa wee bulu kwado ji fa ga-ebu, bulu ụtaba, isi ụtaba rinne, bulu ọjị, bulu mmanya, ka fa wee jee kpọta nwunye. Fa na-agazi, na-aga, ndị ọyị ya wee jụbịa, ebee ka anyị na-ejebe ife a? Okwere ekwu. Fa sị, Ị ga-agwa anyị ebe anyị na-eduje gị." O wee sị fa n'ọba Ugomma. Fatie, "Ugomma, Ugomma ka ị na-eje ịnụ? Ee, ị wee ghọgbusi anyị, ebe ị ma na anyị ncha, onye ọbụla chọrọ ịnụ Ugomma, mana anyị ejegota, o wee bụrụ gị nwa, gị nwa etu ị dị ka ị na-achọ iji ịnụ Ugomma, wee ghọgbuo e, wee nọlụsị anyị mpekele arụ iji eji ịnụ Ugomma." O wee sị mba. Ọ sịfa, ọ bụrụkwanụ gị, ka ife ị ga-eme? Ka sị mba, biko nyekwa m anya m. Onye nwe anya nyekwa ya anya ya, sị ya, biko nyechi ya m anya m. Onye ya anya ya. Onye nke nwee imi, si ya nye m imi m, achọrọ m imi m. Onyechi ya ya. Onye nke ọnụ, si ya nye m ọnụ m. Onyechi ya. Onye nke nwere ntị, si ya nyechi ya m ntị m. Onyechi ya. Onye nke afọ, si ya nyechi ya m afọ m. Fa gbanwekwa afọ. Onye nke ụkwụ na aka, si ya nyekwa m aka, ụkwụ na aka m. O wee nyechi ya. Oge fa nyechi ya, sizi ya nwee ma wee jọzikwa anyị ji etu afọ o si wee jee, etu a ka fa si wee jebezie, wee luo be Ugomma. Fa ndị be nwaanyị, ịma nọ ndị be nwaanyị wee si nri, ma ọ bụrụ na a na-eme omume mmemme anụwa. Ndị be Ugomma fa, nne na nna ya fa kwado ebe niile a ga-anọ, dọbasịa oche na okpokoro ebe a ga-anọ wee rie nri, sie nnukwute nri. Eluo na mgbede, ndị ọbịa, ndị ga-anụ nwafa wee bịa. Fa bulu bute ife onyinye fa niile, bute bịa dọba. Ma nne na nna na-elezi anya, fa fụrụ ọnwa ịma. Fa jụọ sị, "Nwima osozikwa unu wee bịa?" Fa sị na nwima so wee bịa. Na-enene, fa fụrụ ọnwa ịma. Fa loo mebi na ikekwa na fa ezogo nwima, maka ịma na eluo n'oge a ga-anụ anụ di na nwunye, nwaanyị bịazie, nna ya bịa bunye ya nkwụ. O bulu nkwụ a wee gaa lịba, wee jee na-achọ onye onye bụ di ya, onye ọ ga-enye, maka onye ọbụla o nyere iko nkwụ, onye a ṅụọ, bunyekwa ya, ya nwa ṅụọ, eburuzie jee nye nna ya. Ọ bụrụzie na fa o kweta na onye a ka ọ ga-anụ ya. Wee luo oge a akpọzie Ugomma, si apụta. Ugomma bịa wee na-enene onene onene ofu iru onye anụwa, anya ya anya ya yichasị anya nwa ịma, mana ọ bụrụ nwa ịma, arụ ya ndị ọzọ abụọzi nwa ịma. Ọ bịa luo, ọ na-enene onene ofu imi imi n'iru onye ọzọ, ọ bụrụ imi imi nwa ịma, mana arụ ya ndị ọzọ abụrụ nwa ịma. Onene ọnụ ya ọfụ, ọ dịka nwa ịma, mana ọ bụrụ nwa ịma. Afọ fanta ei, ọ na-asị na nwa ịma nọkwa na ya, n'anya dị n'anya onye anụwa, n'anya nwa ịma, imi dị n'ime onye anụ. Wee na-agụzi egwu, "Nwa ịma nọkwa yo, nwa ịma, nwa ịma nọkwa yo, nwa ịma, anya dị n'anya nwa ịma, oyichasịa nke nwa ịma, nwa ịma, nwa ịma nọkwa yo, nwa ịma, nwa ịma nọkwa yo, nwa ịma, anya dị n'anya nwa ịma, oyichasịa nke nwa ịma, nwa ịma, nwa ịma nọkwa yo, nwa ịma, nwa ịma nọkwa yo, nwa ịma, imi dị n'imi nwa ịma, oyichasịa nke nwa ịma, nwa ịma, nwa ịma nọkwa yo, nwa ịma, nwa ịma nọkwa yo, nwa ịma, ntị dị na ntị nwa ịma, oyicha nke nwa ịma, nwa ịma, nwa ịma nọkwa yo, nwa ịma, nwa ịma nọkwa yo, nwa ịma, ụkwụ dị n'ụkwụ nwa ịma, oyichasịa nke nwa ịma, nwa ịma, nwa ịma nọkwa yo, nwa ịma, nwa ịma nọkwa yo, nwa ịma." Etu a ka o si wee na-enene osifa, kedụkwanụ nwa ịma? Ndị ọbịa fasịa na nwa ịma na ebe anụa. Ọsị ma na ya fụrụ ya. Fasịa na nwa ịma nọ, mana ọ bụrụ nwa ịma nke ilo na ịma. Oge a onye mmụọ anụnwa nke a bụ sọ njọ jọgburu onwe ya, anya dị etu anụ wee sokwa fabianụ ịma ifuru anya ọsọ gị oyi. Fawesịa na nke anụnwa bụ nwa ịma, na ife melu bụ na fa bụ ndị mmụọ, na fa si na ana mmụọ wee bịa. Hey! Ndị a wee kụja o, ọ ndị mmụọ ka fa na-eme enwe mmekọrịta. Ee, fa jụọ dasị, fa wee jee kwenye na a ga-anụ onye si na ana mmụọ wee pụta. Oge a nwa ịma na ọzie onye nwa mmụọ anụ a wụpụta anya onye nwa ịma, nwa ịma enye nke onye, ewepụta imi onye nwa ịma, nwa ịma enye nke nke, ọnụ ọnụ ikputu enye ka enyesizie arụ niile anụa. Onye afọ ọfụlụ mgbe mbụ ọfụlụ wee fụnanya wee bụrụ nwa ịma, wee sịa fa, wee sịa nekwa nwa ịma, onye afọ ịfụlụ bịa welu nkwụ wee bunye. Ee, Ugomma wee tie si ebe a wee daa, ee, dịka ọ ga-ekube. Nne ya si, "Gịnị? Ọ gịnị dị ife anụ a?" Ọ mmụọ ọ bịa were iwe kwasasịa ife niile dị n'okpokoro, tụfusịa nri niile esiri. Asị Ugomma, "Binie ka ị nụọ di gị, ifuru n'ọma mma." Ugo Ugomma wee sị, ka ọ gịnị si wee machasịa mma oke ka ọ ka bụkwa na-enwere ike ịnụ onye anụ a? Fasịa na ọ ga-anụ lilie, na o kwetago na ọ ga-anụ ọ ya. Fa bịara ịkpọ nwunye na fa ga-akpọ nwunye. Ndị bụ Ugo Ugomma fa na-ayọ fada ịnụso ndị mmụọ ọgụ, mana ndị mmụọ ka fa wee sie ike. Ndị mmụọ wee mabulu Ugomma wee kpụrụ ya. Fa chụsofa chụsofa lụzie ebe elu n'ụzọ o kere, ebe a ndị mmụọ si apụta na-abanyekwa na be mmụọ. Fa luo n'ụzọ o kere, fa wee kwụsị. Ndị mmụọ wee kpụrụ Ugomma, fa na ya wee banye n'ime ụzọ o kere wee na afụ ọzi Ugomma anya ọzọzi nke etu o si wee nwụọ chakpi wụọ. Ife mmụta dị n'akụkọ anụnwa dị ụzọ ịnọ. Nke mbụ bụ na mma mkpụrụ obi Na ezi omume ka mma karịa mma iru. Na mmadụ mara mma iru abụrụ na ezigbo mmadụ. Fugo ka Ugomma si maka na ọfụ na nwoke a malụ mma, ọmaso ojebe ịnụ ya. Nke ọzọ bụ na ndị nne na nna ga-ajụ misi ase ike tupu fe ekweta inwe mmekọrịta onye ọbụla. Ọ bụrụ na afafụ nwoke malụ mma, ozugbo amafusie. Unu ga-ajụ ajụjụ, mata ebe onye si, ụdị mmadụ onye bụ, tupu unu ekwelikọta na unu ga-anụ alụmdi na nwunye. Nke ịtọ bụ na ife niile na-egbuke egbuke abụrụ ọla edo. Nke ịnọ bụrụ na ụmụ nwoke ga-enwekereli akpụ obi ịchụsosi ife afọ gụlụfe ike. Ọ bụrụ na fa nwere akpụ obi wee jee yọọ Ugomma ka fa nụọ ya, Ugomma na-eje nụba onye mmụọ ya. Ụmụ nwoke nwee na-akpụ obi, egwu adịghị na-atụ ụnụ chakpi wụọ. Nchekwata asụsụ Igbo na omenala Igbo bụ ọlụ dịlụ mụ na gị.